Igbo ndị ọma, ndewonu. Ana m anabata unu na mkparịta ụka nke taa. Achọrọ m ịkụziri gị otu esi ajụ ajụjụ n'Igbo. Ịma na asị onye ajụjụ a na-efu ụzọ. M na-agwa gị taa na ị ga-efu ụzọ ma otu maka na anyị chọrọ ịmụta otu esi ajụ ajụjụ n'asụsụ Igbo. Nke bụ isiokwu anyị kpọmkwem bụ 5 W's of asking questions. Ịma na enwere 5 W's nke bụ what, why, when, where, and who. N'Igbo, anyị chọrọ ịma otu esi ajụ ajụjụ ndị a. Ihe a bụ otu esi eme inquiry. Ịjụ ajụjụ ọbụla ga-ebidokeri na what, who, when, why, where. Anyị chọrọ ịmụta otu esi ajụ ihe ndị a n'asụsụ Igbo. Ma tupu anyị ebido, achọrọ m ịkọwara anyị onye ọbụla na-ajụ ajụjụ n'Igbo. Ihe atọ a ga-edo ya anya. Anyị nwere basic phrases eji ajụ ajụjụ Igbo. Mkpụrụ okwu ole na ole eji ajụ ajụjụ na asụsụ Igbo. Nke mbụ bụ gịnị. Ajụjụ ọbụla ga-amalitekarị with gịnị, kedu, ma ọ bụkwanụ olee. Gịnị bụ aha gị? Ụzọ ọzọ ị nwere ike iji jụọ ya bụ kedu aha gị. Ị nwekwa ike isi olee ihe bụ aha gị. Ha atọ na-ekwu ofu ihe ahụ. Ọ ụzọ eji ajụ ajụjụ. Kedu otu ị mere? Olee otu ị mere? Ị ghọtala ya? Ihe m chọrọ ka ịghọta ugbu a bụ na ịjụ ajụjụ ọbụla n'Igbo, ọ na-ebidokarị with mkpụrụ okwu ndị a: gịnị, kedu, olee. Ị nwere ike ikwu ya? Gịnị, kedu, olee. Mana achọrọ m ịkọwara anyị the 5 W's of asking questions n'asụsụ Igbo. Nke mbụ, what. Ịtụgharị ya n'Igbo, ị ga-asị gịnị. Dịka mgbe ị na-asị what is your name. Ịchọ ịtụgharị ya n'Igbo, ị ga-asị gịnị bụ aha gị. What did he do? Gịnị ka o mere? What are you saying? Gịnị ka ị na-ekwu? Ya pụta na mgbe ọbụla ị nụrụ gịnị, it simply says what. Gịnị, what. Or gịnị, what is it? Or gịnị ka ị na-esi? What are you cooking? Or gịnị mere taa? What happened today? Nke odola anyị anya. Ngwa ka ile ọzọ dị ka ibe ya bụ who. Who. When you are trying to find out about someone, right? You use who. N'asụsụ Igbo, ị ga-asị onye. Come. Onye. That means knock knock. Who is at the door? Onye na-ekwu. Who is talking? Onye na-abịa. Who is coming? Onye ka ị bụ? Who are you? Ya pụta mgbe ọbụla ị nụrụ onye, ihe anyị na-achọ ịmata bụ who. You are inquiring about someone. Who gave you this book? Onye nyere gị akwụkwọ a. Who is your teacher? Onye bụ onye nkuzi gị? Ngwa, chọọ ụzọ mee ofu ahịrịokwu with the word who. Onye. Ka anyị baa na nke atọ ya. Nke atọ bụ where. Where talks about place, right? It inquires about place, location. Taa, n'asụsụ Igbo, achọ ịjụ maka location or place, anyị ga-asị
ebee. Ngwa kwuo ya. Ebee. Ebee ka ị na-aga? Where are you going? Ebee ka ị bi? Where do you live? Ebee ka ọ nọ? Where is he or where is she? Ebee ka ị dosere ya? Where did you keep it? That's to say that ịchọ ịjụ maka location mmadụ or place, ị ga-eji gịnị? Ebee. Ebee. Ebee ka ị si bịa? Where do you come from? Abụ m onye Igbo, esi m n'ala Igbo. Where do you come from? Ọzọ bụ when. When. Ị chọrọ ịma maka time, mgbe ihe mere. When. Time. Talks about time, right? Ị ga-ajụ mgbe ole. Mgbe ole. Talking about time. Oge. Time. Ị ga-ajụ mgbe ole. Mgbe ole ka a mụrụ gị? When were you given birth to? Mgbe ole ka ị ga-abịa? When will you come? Mgbe ole ka ị ga-ekpe ekpere? When are we praying? Mgbe. Mgbe ole talks about when. Time. Anyị ga-ele maka why. Why? Ị chọrọ ịmata ihe kpatara ihe ji mee. Reason, right? Why? Maka gịnị or n'ihi gịnị? Ịchọ ịjụ maka why. Ịchọ ịjụ reason. Ị ga-asị maka gịnị. Maka gịnị ka iji wee kwuo ụdị ihe ahụ? Why did you say that kind of a thing? Maka gịnị ka iji gbaa ya aka ntị? Why did you slap her? That's to say that when you want to find about reason, when you are asking why, in Igbo, ị ga-eji maka maọbụ n'ihi. Maka, why? Maka, why? N'ihi, why? Achọrọ m inye unu bonus, ma tupu m nye unu ya, achọrọ m ka anyị kwuwerie ndị nke anyị kpọrọ aha ya. The 5 whys. What? Nsị na gịnị ka anyị ga-eji jụọ what? Gịnị. Gịnị. To ask the what question, you use gịnị. O doro gị anya? Ngwa, nke abụọ bụ who. When you are asking about a person, you use who. Gịnị ka anyị ga-ekwu n'okwu Igbo? Onye. Onye ka ị bụ? Onye na-ekwu. Who is talking? Onye ka m bụ? Who am I? Onye. Nke mbụ bụ gịnị. Nke abụọ bụ onye. Nke atọ bụ where. Ebee. Where. Ebee. Ebee ka ị na-aga? Ebee ka ị gara? Ebee ka ị si wee bịa? Nke anọ, when. When. When talks about time, right? Gịnị ka ị ga-ajụ n'asụsụ Igbo? Mgbe ole. Mgbe ole ka Ada ji bịa? What time did Ada come? Mgbe ole ka ị ga-eme ihe ahụ? When will you do that? Mgbe ole ka ị ga-amụta asụsụ Igbo? When will you learn the Igbo language? Nke ise, why? When you want to find about reason.
why. Gịnị ka ị ga-ajụ? Maka. Maka. Maka gịnị ka iji gaa ebe ahụ? Why did you go there? Maka gịnị ka iji chọọ ịmụta asụsụ Igbo? Why do you want to learn the Igbo language? Maka. Eji maka na ị nwetara otu ihe maọbụ abụọ na ihe nkụzi anyị taa. Ma chetakwa na ịjụ ajụjụ n'Igbo, okwu atọ bụ ihe ị ga-eji jụọ ajụjụ Igbo. Gịnị? Kedu? Olee? Gịnị? Kedu? Olee? Ma o nwee ihe ọzọ ị chetara taa, achọrọ m ka ị cheta mkpụrụ okwu atọ a. Gịnị? Kedu? Olee? Ị nwere ike iji ha jụọ ajụjụ ọbụla ị chọrọ ịjụ. Gịnị bụ aha gị? Gịnị ka ị na-eme? Olee ihe ị na-eme? Olee ego m? Where is my money? Kedu ka ị mere? How are you? Kedu otu anyị ga-esi mee ya? How will we do that? That brings me to my bonus for you today. Ihe mmezi m chọrọ inye gị taa bụ how. Ịma na ajụjụ a na-ajụkwarị how. Ịchọ ịjụ how n'Igbo, ị ga-asị kedu. Kedu. Isi mmadụ kedu, ihe ọ pụtara bụ na ị na-ajụ ya how are you? Ọ ga-asị gị adị m mma. Nne kedu? Adị m mma. Nna kedu? Adị m mma. Maazị kedu? Adị m mma. How means kedu. How did you do that? Kedu otu isi mee ya? How are we getting there? Kedu otu anyị si aga ebe ahụ? How can we move on? Ka otu anyị ga-esi gaa n'iru. Ngwa, ana m ahapụ gị with ajụjụ a. Kedu otu ị ga-esi mụta asụsụ Igbo? How will you learn the Igbo language? Eji m aka na ị mụtara otu ihe maọbụ abụọ. Echefukwala na ịjụ ajụjụ n'Igbo, ị ga-asị gịnị? Kedu? Ma ọ bụkwanụ olee. Ka ọ dị mgbe ọzọ, abụ m onye nkụzi gị, Ada Happiness.